writing it down. We will wash our hands before we. We will wash our hands before we. Anyị gacha mposi anyị akwụ aka anyị. Anyị gacha mposi anyị akwụ aka anyị. Anyị gacha mposi anyị akwụ aka anyị. What did I mean? Okay. Wash your hands after using the. Wash your hands after using the. After using the. Anyị ga-akwụ aka anyị. Anyị ga-akwụ aka anyị. Anyị ga na-akwụ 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 aka anyị. Ihe ọbụla anyị na-eme anyị na-akwụ aka anyị. Ị chọrọ iri na-akwụ aka anyị. Ị chọrọ iri nri ekwu aka gị. Ekwu aka gị. Ị gacha mposi ekwu aka gị. Aka gị. Do you hear what I said? Do you hear what I said? Good. Anyị ga na-akwụ aka anyị oge ọbụla. Anyị ga na-akwụ aka anyị oge ọbụla ka anyị gbanarị gịnị. Ọbụla ka anyị gbanarị gịnị. Anyị ga na-akwụ aka anyị oge ọbụla. Anyị ga na-akwụ aka anyị oge ọbụla ka anyị gbanarị ụnya. Ọbụla ka anyị gbanarị ụnyahịa. Okay. Anyị ga na-akwụ aka anyị oge ọbụla ka anyị gbanarị ọrịa. Anyị gbanarị ọrịa. Who can tell me what is ọrịa in English? Ọrịa in English. Disease.